isiokwu m n'ụbọchị nke taa bụ arala aka mma na okorobịa. Ọ bụrụ na ị na-eso m, achọrọ m ka ị buru n'obi na ikenga nwata bụ awele o ji bịa ụwa. Biko ọ ga-adị mkpa ka inye juo ikenga gị afọ, maka mmụọ ruju afọ ya alụ oke ọgụ. Biko were ntị onye Igbo n'obi onye Igbo. Ara na aka mma na okorobịa, ọ ya bụ isiokwu m n'ụbọchị nke taa. Ekelere m ọha nwa eze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chiri chi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ujọfọshi ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo na mma. Igbo mma mmanụ ụwa. Aha m Mkpachukwu Ojagbo, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. A sị gị were ntị onye Igbo n'obi onye Igbo. Onye Igbo, ọ bụrụ na ị were ohere dịrị gị dịka onye Igbo, ma nwoke ma nwaanyị, were ugbu a na-achọ Chineke, mgbe ọ bụla i ruru na nka, ị ga-ata ezigbo ahụhụ. Ọ bụrụ na ị were ohere dịrị gị dịka onye Igbo, mgbe ahụ ikenga gị ka dara ọrụ ka dị ike, were ya na-achọgharị Chineke ọzọ ka nke ndị Igbo mma. Ka m egbuwe anya, ọ bụrụ na anyị nwa bụ ụmụ okorobịa n'ala Igbo kpeke ndị nna anyị ha na chọọchị, anyị ataka ha n'ahụhụ mgbe anyị ruru na nka. Ọ bụrụ na ikpeke onye Kongo na chọọchị dịka ndị Igbo, anyị agbaka ha n'ọsọ ụlọ. Ara na aka mma na okorobịa, ọ ugbu a ka anyị ga-ewere obi okorobịa kọwara ụwa niile na omenala anyị ka mma, nọ ihe mara anyị n'aka ka ọ dịrị anyị na mma na nka. Taa bụ ụbọchị ọ ga-adịrị Igbo na mma. Ka anyị kpọọ ụka ala anyị. Ọ dịghị onye hụrụ ala anyị n'anya karịa anyị nwa. Ihe ọma niile Chineke nyere anyị site n'okike nọ n'ime ala anyị. Ọ dịkwana otu anyị ga-esi weta ya ma ya emeghị omenala anyị ka ọ dịrị anyị na mma. Ojiọfọ kelere Igbo. Igbo